Only Amakom Zalo Juju Nanya Chiwani. Amakom Ugwan. Ndị Amakom Wajabalo Badalo Bazalo. Babonye Bongoza Wazale Yabukwa Nonye Ndu. Onye Bon Wele. Edimu onye Bongozo Way Nedewane Kabawe Tileti. Egwu ogbe video bia n'ujwe ndị zube motalia. Mauna gwaro. Mbana balagu nwa zube ebe n'izie. Nọ naga n'ọjọọ ọchịchị. Nwelechi mabanu. Mana mmadụ eji agba onye ọchịchị na achị uje nye egwu uche nwoke ji achị nya bụ ọchịchị. Ọkwagbu ogo. Mkpịrị oge egwu. Yi na-enelu anya na tani nwa bụ onye bụ nwa ọzọ wee ke ji bele onye isi ibe. Ode gelegele dewe. Ọgwụ egwu. Igwe egwu. Mkpịrị oge egwu. Ide jogu bụ oke mkpụrụ obu. Ide jogu bụ nya bụ segetere mba. Ọnya na-edele awụ. Nana, ina koliba. Mauna gwaro. Isi awon. Mbavu ka Amakom je balo bachalo vekotalo. Babo jeri nwogu wanza gebo rota. Sana ngina mba na balago na mboga no noche. Kunu nata hulide isi. Indirogu. Jerry Nwagwụgwọ mụ na nwezu akụ nwoke na lepọt ebe na lijebili na pọtụ ka Jerry dị gbagbu enyi bulisi enyi ebulo nata ọma mbala livisi enyi ụmụ na ndo livisi enyi edimu Jerry Nwagwụgwọ ndị kpalago obodo anyị na-eleka ọnụ na-eso m ligwu egwu odegirigiri edewo Ikechukwu amali nwa ga maza mobu. Orizu ni bari amokalawa amali nwa ga maza mobu. Mbuzi Ikechukwu nwela akwamozu na Anambra zeli akwamozu ejele mi akwamozu. Okolobi adekwa na abụọ. Ọ bụrụ ọkara akpata ego na-eli ego eli. Olili ego na-adị n'obu ọkwagbu ogo. Oyo ngwobi mama. N'egwu. Ikechukwu bụ omelọra ndị baria ma ụmụtalia omelọra dị nnegwu omelọra kara ahụ niile egwu nna m nwa wo n'ike m mụlụ ndị ọka mmadụ n'ime bie nwa wo mụlụ demba dị nnegwu mụtụ nọ nya nwa gwụgwọ dị nnegwu ma ọkaka na wada kavanta na-erekwe erekwe ọkaka anyị amọlụ mmadụ na Amakom nwana ọkaka meli evanjeli kalicha unu onye ọdụm kpọọlụ m ọkaka na wadanụ ọma mbalakwe na onye uje ti na mmanwụ onye oti na mmanwụ ọkwagbu ogol n'obiri oge egwu ọgịlịga na-agwa na ọkọlọbịa ma ọgwa gị mezie enyi ike maka emecha na ikpeazụ ọvọrụ mmanwụ na-agwa arọ egwu ọgbọ ọkwa mụ jele na nke amekọlọ onwe egwo ọzọ mbụzụ ndị ọga nwere akwamozu ma amekọlọ kwale ma akwamozu si m gozi tebie mmụnwa abeje ọgwụ egwu ọ daa n'ike ọ bụ n'osiwe ike na nnando achọba m ịkọlọ ka ọ gbalị bịa onye na-egwu nwere igbo na-emelele mkpịrị oge egwu nwoke bụ elibi ya Joseph amali nwoke maza ma obu ọ na-abịa arụ na mkpokọta ọkwagbu ogoli ife adị mma nwe gaje mba nke gaje anọ oke mba obodo ọbụla nwere ndebe jiri bili ọkọlọbịa dịkwa na ahụhụ na ngwụlibe egwu onye ọdụm a na-eme anụ gị na-agba Obiora nwa Okonkwo na mụ ka na nuo n'iru ma mụ nọkwa n'akụkọ mmanwụ na-agwa arọ
Innocent nwodozo amali nwaga mazama obu Innocent mbanye dị na nwata akele na ndị olu oyibo na-enwere ọnaghị ọgụ egwu n'ezie n'anya ndị olu oyibo na-agbazi oke moto na-alụ ọkụ ụlọ ega natawa obodo ọnwa bebiri ọgụ egwu nma ịka na asịrị ibe ọzọ asịrị ọgwa m ogbulu egwu izu na mba ọgbọ onye tọma mena emere ọga m gụchara ngwụkpọta emere omie mbụ na-agburu ibe egwu awụtọlọ nwa nzụba adịwo nnegwu a na-adịrọ na nkịtị na utu odogwu mụlụ odogwu ọjị dị nnegwu anya mmanwụ mere mmanwụ ọjị tụrụ egwu awụtọlọ dị mụ iwu bụ na ebe agwọ mụlụ ji etolile ogologo mmụsube na mụta otu nwa na amakwale mo ebe anyị bịalụwa pokolo egwu kayi na-agụrụ egwu nwa m na-agụrụ ibe egwu na nke James onye bụ ọka ntala mmanwụ ọgụ egwu mbụta bụ na James onye bụ na akọla na mbarazi anyị igwe osita si na anya welụ akwamozu na anyị ijeli akwamozu ọ dịka na ekpọlụ ogamali na-ewela azụ James onye bụ na-elu anya nwanne ndị nzamụ obemlia n'afọ James bụrụ aka mmadụ tiba Anambra ilopụta iwe ọ na-aga na-agbago kwa deke na anụrọ mgbọmgbọ na-atụ ọkwa nke na-anụ onu mgbọmgbọ na-atụ n'ibe nnọ ọgwa ma agwawa gị na ndị olu oyibo enwewo n'anyị ndị polisi nwebe kọpọ andị na ndị egwu agụtawo iwe mịa bụ na mgbanye dị na nwata akele ilopụta iwe ndị na-agụ egwu na-enwere ọnaghị nwa m ihe na-agụ ka ndị egwu na-agụta n'egwu unu n'ezie n'anya onye igbo nwozekwe na ụfọdụ ndị egwu na-alụzi ụlọ ụfọdụ agbawo moto unu mara iwe butalie unu bụ ndị anyị na-agụla egwu na-enwezi ego onye ka anyị ejere gụtara n'anyị mgbe mmanụ ji ju bọtụlụ ọgwụ metụta ogwu chi bọtụlụ Okonkwo nwa ji ya do nwanna ma nwa akụ ebe akpala akpagbu ọka azụ ngwọdenaga egwu magburu ibe igwu Samuel nwa Amakom agwa mama melu owo edimo Samuel nwa Amakom ndị a na-akụva amụlịa n'afọ eji elimu je live na nke Samuel nwa Amakom mbụ Amakom ike nga ya melu mụ niile agwa mama melu owo unu ogozitele m akwamozu ni Amakom awodo n'oja agwozitekwe egwu nne m nwa mgbe ezo n'ọkọ na magwalemba ndị anyị jele biri egwu Jupiter ọkwa nke anụgo na nne ma ha nọrọzi ya andị na mụ nwegwela akwamozu na mmanya ọgụ egwu na magburu ibe igwu na-elukwa n'anya na mode n'aka amụzie paakị nwihi igbe kwuo okobu demụta na mmadụ na-achụ nta na nkịtị ya ji achụlele nta maka chikwu mmadụ na-agba mbọ na nwe ya ji agbalele mbọ maka chikwu ike m nwa mene ka anya azụrụ amụzie mbụzi abụba amụzie ka oyi emelidi ọkpala mma nke amalụ na ike m na-agba oke mbọ ọnya ka amụzie jere gbaba mbọ egwue iwe agwọ mụlụ ọ ga-eto ogologo na-ajụ ma onye ọgwọ ọdụmalaziwe ya magburu ibe egwu anyị jele na nke ọbanye chinyelugo n'ime na ndụ mbụzi afụka nwoke na-agba na mbara zava gbakọta anyị nwee ejele ya egwu ọnwa ịbata bụ ọbanyelugo chijirube m Anambra bụ inwe laka bịa nata ma inwe laka lenwe anata iwe olili ị na-agwa n'ebe nọ
na litata na-enwe ụmụolumo bịara akwamozu ọgwụ egwu abịọla ivite dumu mbụzi afụ ka nwoke ji ime iwe ego iwe omeketele ọgbọ nada yala yala abịọla ọrụ bụ ndị ivite dumu niile mụtara ya ndị anyị ji ebiri egwu n'ọnụ njenam na magwuru ibe igwu egwu dịka ọ bụ ndị ọba mụlụ odogwu mbido oge egwu ndị abamụlụ dọ na-atụ ụzụ n'afọ mmanwụ na-agwa arọ dọ na-atụ ụzụ nwa ejeze ndị eji eje kemba vakaji anọ kemba obodo ọbụla nwere ndeba jiri bili dọ n'oke obu ọ bụrụ nke ọ bụzi nke dọ na-asị na ngịnị ọ na-aga ọ bụrụ nke ndị mmadụ eme nne ịmakwale n'idiwo nnegwu okoko ngwobe nwa ma ị na-egburu ibu gana na magburu ibu igwu egwu mmụọ na ndụ nwere oge nezarikio the youngest igwe nna m gwara dịrio ọgwụ egwu mmanwụ na-agwa arọ mbụzi ọka ka nwa nwa gwụgwọ nwere akwamozu mụ na oge na-ejeli akwamozu ọgwụ egwu mbụzi afụ na-egwu ibe anwa amarọ mụ na echi na nwa na-echi na oje ejegaja bụ eze ebulu na oge na-abụ ọrụ oge na ikekwala ibulu igwe nwa the youngest n'egwu oge ọ bụ ọlụ m oge na mbọsị abụ na mụ na-agwa egwu ogwukata egwu nwa abanne nwụda ọgwụgwụ nyiri n'ebe ọ nọ si Anambra na anya nwere ogwu Anambra si anya gaa n'iru ọ sị na mgbe Ọkọnkwo ji igwuride egwu gwucha egwu na anya n'obi Ọkọnkwo ji anala ubie ogwu nya bụrụ ka nya mee Anambra gwete ụdọ ọgwụ ego manụ nna m ụdọ ọgwụ nwe ike m wutu odogwu mụlodogwu ụdọ ọgwụ mmadụ ọgba aka esi anya na ebezi mbidogo egwu ngwowe egwu anyị nọ na nke nwa abalị na ngwụkata egwu uche na abụ enyiri mbidogo egwu uche na nwa adịlibe enyi ọtọ mabata ibe nọ bụlụ ugwulugwu ego na-ebu n'aka lie mmanwụ na-agwa arọ ibidogo egwu na-agba agbaka gbagbulu enyi sanke ya n'ibe nwa ka nkọlụ ga akụkọ na ọ nwere ibe nwoke bịara ụwa nwa be me na aba ka anyị bịara ụwa baza mana ebe nwoke na-azata aba ka ndị jiri jee biri odia na amụ egwue ọ na-agbazi mgbe avụ n'obolu ugwulugwu ego na-eburu aka lee akpaka gbagbugwele enyi ọgwagbu ege nna oyoyo ngwobe nwa ma ya na-agụrụ ibe egwu nwa m na magụrụ ibe egwu ọgwụ egwu mmanwụ na-agwa arọ ifeọma maka na machara mala akwa ife mere maka na machara mala akwa dị m egwue unu keneli m ikọlọ na nde keneni ugo na ifeọma ya igbo nze niile oru pastọ dọkịta ị na-anụ ọnụ egede nna avụcha ngịnụ kọlọ na ndọ nọdụ n'ime moto na-elọta na mmanwụ so gị n'ime moto na ukọlọ na ndọ bụ mmanwụ unu otu onye mmanwụ ọgwụ egwu mkpịrị oge egwu ọzazịrị mkpịrị oge egwu eji ele mụ na nke akpali na-egbu gbọmbụzi ahụ ka nwoke na-eme iwe eze chigwa meke chile eze na mgba mịa bụ ike mụ na ndọva amụlịa n'afọ mbụzi nwa chigwa meke na-echi eze na onyele m akwụkwọ si m gbagota bịa na mụ mechiri gbagolu egwu onye mere ibe njidi luo obi bụ biko na ike m ka nji luo bịa ojiji ebe na ike m ka nji lụọ n'ebe ọ nọ ojiji ebe nwanne azọ dị na maleme
ojiji eme nwanna nazo n'unu na malemia ojiji eme n'ikem ndị anyị jeje mbara na mbara odogwu anọrọzia ọ na-awọ anaza gị n'unu yicha anya mere gị n'ọnwụ dịrị adịrị egwu sam nwa ọganyala onyiriwo ọnịa ka nje ka mpụta no mma bụ sam nwa ọganyala n'ebe ọ nọ na egbe sam nkeke nyela chi igwe enyi ọsọ na mụ gatala ibe gị ebuja ka iji dozie ebe gị ọ bụ na sam aligolu ọkọlọbịa dịwa na abụbụ na n'ọnụ ya ọmụ otu yu malụmụme na ọzọkwu ya mmanwụ na-agwarọ mkpụrụ oge egwu ọzọ asịrị jupita ịkwali na nna elu ọnụ mọlụ ma nwụrụwọ yi n'elu anya nna alụ otu uyo na onyiriwo nwa mbozi izizi anawọ mana tupu nna alụ anaba n'anya na otu uyo na mba kpachawalo nna alụ ọkpọrọ oke nwe ojii bụrụ n'ụlọ sanga gbọrọ ụta si otu uyo nya gbọrọ ụta otu uyo be eti ike nna alụ ọgba otu uyo sa na anya ya ka ọja na nya bụ anụ nwere obu n'ime benyeji anụkwanị gị dị otu uyo kwelio ụgọ nnemuo otu bịakwale mmanwụ na-agwarọ otu yumolum ebe nye ọtọ nwelite aka na ana nwenye lọdụ nwe lọdụ zove nwe kento ibe ọnọ gbanwe kento ve n'ọbụ nkika nyanya lọdụ nwa n'aka manya na ọza gị na-egbukwa ọdụ ị na-enelu anya na nwa kento ọnọdụ wagwalia ogelega na ọgwalia n'egwu egwu wali nalitetani onye umolumo na makwali mmanwụ na ọgwalia n'egwu egwu ọgwagbo mmanwụ na-agwa arọ igwe owe egwu Simon Okonkwo ndị eji eje mba vaka ji anọ kemba vaka ebe anyị ji eji betụla aka Simon ịmala eze ebilo nwanne ala oyi nwe emeni ka ebute owu eze ebilo ọzọ ma na n'onu ụyọ dịka ọ bụ ndị a na-akọva amụlị anavọ ọkwagbu ogoli mbiri oge egwu mmanwụ na-agwa arọ isi awọ ọnwa dịba mmadụ ji eme n'ụwa nwa ka mkpụrụ obo ndị mmadụ ebulu ovu ka ọ bụ na uwe wetacha ihe nweliri ilo Okonkwo nwa ji edo nwanna ma nwa akụ ebe ịka nasịrị ibe a na-emasịrị ibe ogwu egwu mgbawa egwu mmadụ ọnwa agwụba mmụọ na ndị niile mụtara mmadụ ọnwa agwụba mmụọ na ndị niile mụtara oge ọbụ agwụba mmụọ na ndị niile mụtara mmadụ ka m ji eme bụ mmalị mmadụ mmalị ndị mụtara ya otu okpokpo ịgbawa egwu egwu oyoyoyoyo udene na ndobe agbọọla ọnụ ọgwụ egwu igwewe egwu mmanwụ na-agwarọ udene na ndọ ma mụ ya akọkwala gị akụkọ na dibịa dị abụbụ egwu dị abụbụ ma nke ji wenye je ajọ njọ na-egbọla ọna alụfụ ozu ụzọ ọza mene na n'onu ụyọ nwanne ndị nzamụ obebe amụtala ọnwa na nzamụ dị nnegwu ndị nzamụ dị nnegwu mmanwụ na-agwa arọ izawo na bihe ka mụ na-ajọ ha ụgwa dị male nwa ọgụzụ nwa Anambra mụnya na-adị na mma jọnụ ajọ mmanwụ dịka bụrụ anya ọ ya egwalili ka a ga-eme bụ amụta nwa ọbụlụ nwanne na nna mma nwe ka ji dị nnegwu ọbụla obodo amụọlụ abụrụ anya obodo amụọlụ gị
ọrụ obodo amụkwuola obi ị na n'ife onye ọdụm na-ebezu udegwe na n'ife onye ọdụm na-ebezu orumela atata na ngwele onyirigo kedu John mmanwụ na-agwa arọ dị ma ojojo na mmadụ ekalịa mmadụ ọ n'ọsọ mgbe na-elore ya ne ego na-awa ọgịlịga akwụkwọ na-awa ọgịlịga ike aka na-awa ọgịlịga jojo bụrụ alego nwa nwoke na-akpata akpata ọkwa dị gị ka ọwawa ọgịlị mmiri oge egwu na ka mma etila enu ka ndị mmalị ya arụ na ka mma etila enu ka ndị mmalị ya arụ ama etila enu ụmụnna dodi na-emụta agajugo nwanne enu ụmụnna dodi na-emụtalịa yi na-enezi anya agaju ka Anambra amụ olunu Anambra amụkwuola obi mmiri oge egwu enyi bụ na-eke tụọ m egwu ndị ntaja mụtala enyi kalije buebu n'ezi ya na-eke na-avụkọleta anya ụlọ okporo ụzọ n'ọdị ahụhụ abịa omime dị n'ezi ekene dị n'ezi enyi osimu dịgwu n'okporo ụzọ mmanwụ na-agwa arọ Amakom ndị buru ibu ụbụba unu ewo n'iwo na igwe njegwu egwu nwa dịwa na ekekere ege onye anụzabe ya nye ewo n'iwo maka na abịazụ n'oge ọba ọzọ ọmụvu egwu na mụ na mmadụ a na-azụrụ egwu azụ ma mme na-ejere obe mmadụ egote egwu ọ bụ na ọbịa ọwọ marụ ọzọ mene nwazube agwozite na ọ bụ ọzọ mene nwazube na agwụkịchala Anambra ro n'egwu ma na litata na-enwe malụmụka ọ na-atọ kịchala ọnụ anyị ụtọ ma mụ na ahwa kịchala abụ unu tuo m egwu